Okay. Ewu mmanwụ, asị m ewu mmanwụ. Ọwụgo. Hey. Ogene. Hey. Ekwensu bụ onye ọjọọ. Ekwensu bụ onye ọjọọ. Kwa maka na maka iri dị mmiri wee tupu m so ka m zụrụ ike. Ka mmanwụ ji enwede dị mkpa ha ka m na-arụ otu epịa m ụtalị. Mmanwụ onye shiri ihe ọzọ ga-eji enwede dị mkpa ha ka m nụ. Lekwa m a protonius son of a protonius father. Ewuru ụtalị pịa m na-arọ. Achọ ihe m riri n'iri ji afọ ma ọ ṅụọ ihe ọṅụṅụ otu m na-esi aṅụ ya ma na-alakpụ ụra. Ma Chineke ihe enweghị ike ime. Ihe a bụ ajọ nrọ. Enidrom dibịa ịgwa m na ịrụ gị ajọ nrọ. Ọ ihe m so. Nna, ozugbo ka anyị were ekpere sobie. Ozugbo ka a chụwakwana ebe ajọ mmụọ ọmala ebe o si. Back to sender. Ngwa nwuchi anya. Ọ dị mma na-eme mma. Ike anyị kwa aba mba. Agbata obi ọ bụ n'ike na ọbara Jizọs. Ezi onye nwe m na Chineke ọ ga-akara aka erula. Ana m aba ndị na-akasị ihe ọ bụ na ọ bụ gaga kpuru akwa mmọnwụ na-achụ ime nwa m. Ọkụ eluigwe gbaba o si na mmiri, o si n'elu, o si n'ala, ebe ọ bụ na o si fire. Imo, gịnị ka ị na-eme? Hey, Chineke. Kedu ụdị nwa i nyere m ihe a biko nụ? Arịwa ya nwụrụ ntinye isi buru. Kedu ụdị mkpọmkpọ mmadụ ịbụ? Ihe ọkwa ihe mere dị njọ. Imo, ọkwa gị gwagwa m nkịta na ịrọrọ ajọ nrọ. Imo asị na ị kwesịrị ibido bind bịa kasị bịa. Send bịa back to sender. Kama ị ga-akasị mmanwụ pịara gị ịta na nrọ, ị nọrọ ebe na-anwụ mmanya. Mama ọgwụ nwa kpọrọ ya ajọ nrọ. To me, ihe m rụrụ nrọ nkịtị. Dem go abese ngo ba baptize ya kpọ ya ajọ nrọ. Ọ bụ na m tetere sị gị na mmanwụ gburu m na nrọ. Ọ hụ m nwa nọ ihe a. Ọ nwụrọ nkịtị. Ana m abind ihe m na-afụ anya. I'm wrong to them not bind, I bind, ọgwụ nwa onye bind. Na bind in your own way. Nwa na bind the in my own way. Ya onye na way ya. Give pewe mama. Ọkwa gị? Ajọ nwa si owere ba nni afọ. Biko, ekwedo ga anya m nni. Am so na agụrụ socha na-eme ihe mgbe ụfọdụ mmanụ buru ọnụ. Ya na-enwegasị ụmụ dangerous dream. Ọ nwụrụ agụrụ socha bụ ihe ga-butere m n'ime eri biko mee ọsịsa. Nne nke one. Ndị nwanne gị nwaanyị richapụ. Nne m ka uju riri. Wara na-agba ya. Uju ọwụ ndị mmụọ fọrọ ọ ga-eje epuru ndị mkpa ka m rie. Bịa Imo. Ọwụnụ. Imo. Emetụkwana nwatakịrị na-ezu ike aka. Emetụkwana ya aka. Nwatakịrị na-ezu ike. Ya bụrụ na nke ọ ga-ezu ike. Maka Chineke ụlọ ebupụtara m nkịta. Ọ ga-ezu ike na ndokwa. Ma ọ ga-anya hụ m ya rest in peace. Kedu ga-esi eburu ndị mkpa ha ka m rie. Bịa. Ọ bịa n'uju. Imo. Uju. Imo. Bịa. Onweghị nwoke ga-abata na ndụ karịa nkwa ahụ ifere m n'eluigwe chịchịwa ha. Egwu bie m atụmatụ aka bie m atụmatụ ọgụba wọkụ asị m sị ọgụba wọkụ ọwara na-abụ onye ọrụ ebe ọbụla bụ asị m ọkụ n'ọsọ na-agba nwoke ọbụla batara na ndụ ọkụ n'ọsọ gbawa rụba Chineke bido ikwele m nkwa Jizọs nke onwere hashi na mmiri esi ha n'elu ala esi ha n'elu sas ebughị m agha anya gịnị ọwa akọdo ha nwa m gwara gị sa rụrụ m nrọ taa abịa kpube ya ụmụ nwoke ha na-achụ m na-agbaje
ebe dị ka ha na-egide mmepụ ime otu m na-eji eme na nrọ anaghị emeri m emeri na nrọ kọwa banụ n'ike sorie mbọnkịrị nsị nne aka Jizọs ọgụta wọk ihe m bịara sị ndị m kagbusecha ya kagbuo gịnị kagbu ụmụ nwoke na ndụ m ma kagbuo ma gị ị ga-akagbu nwa ọbụla emegeme nlọ Chineke ji aka ekpupelu m ihe ọma na-abịanụ ọkụ ifo nlọ anụ na-adịrọ gị mma ọ dị m mma ọfụma nnukwu ngọzi ka ọ bụrụ nye m nnukwu mbuli elu ka ọ bụrụ nye m nnukwu ife ka Chukwu wetala ndụ m ọkpọbụgo m isi gị na ịbụgo azụ ụmụazị akpọbụgo m na ịbụrụzi ụmụazị ndị ọgbọ gị niile n'obodo na be di ha chilisi ụmụ na-ebi ọfụma ịnidrọkwanụ David ịbịa kọwala ịla si nọ ife ka ọ bụ gị nọ gị mepee obi gị nabata ụmụ nwoke ka ndụ gị gbanwee nabata ụmụ nwoke na ndụ gị ka onye ga-anụ gị bịa n'ụlọ eke ibibe ndụ ka ụmụaka ibe gị kanaliti agbuoyi kanaliti ya dọwa ya ọnụ ịmakwasị iwu nne m aga m echeta gị nta otu m na-eji emie mgbe m nọ n'ụwa tupu m mụrụ onye gịnị amụwo m ọzọ ịhụla ihe m ga-eme gị mana achọpụtara m sị ụdụ gị na-ekwu ndị na-ekwuchi ụka ọndụ tenant bi gị n'ime ma ndị ka echi na mmiri ma ndị ka echi n'elu ala bijise gị n'ime ha were ọnụ gị ekwuchite ụka ihe nkwa gba nkịtị mana ihe m chọrọ ịgwa gị enwechi ike n'elu ụwa nwoke ọbụla alụọ m ọkwụ na-afụgo wara na-agba m obido igwe gbaghara ihe ahụ m kwuru ọwụdụ m na-ekwu ogidala ike gị bịa nụ sada gị nwaanyị sista ma gị ndị ime eluigwe nje Gabriel nje Michael ha na-erudata ndị mozi na-efe aka abịado ha gịnị abịaghị ibu mma ịmụ gidala ike ebe gbuo mme Chineke kwere ihe ọjọọ maka na dị very sick awadro gị ala apụbago gị ezigbote ala ọcha apụbago gị ọ gịnị na-eme gị ha na ọmalịcha ụmụ ikolobịa na-agalịsị n'ụzọ kpọsụrụ belt ike n'ukwu o nwere onye ịrọta na bụrụ ejegebe n'ụlọ onwe n'eluigwe ala afọ gị ka ị na-edebere onwe gị na akwa ezigbote ala na-apụ gị ihe ahụ n'anya nke gị anya onye ụwa awụ m onye ara ọkwa nne mana ọdịnihu na-ahụta ndị ka onye na-agara ya ozi as body is the temple of Holy Spirit ọhịa m na-ekwu ekpuchiche ike ka nwoke ọbụla hapụ ịhụ ya mma eji m ahụ you're sick ma ime ihe mere ị ga-alakpu ọra nọ gị n'anya ka m baa ịga n'ime mmụọ n'ebe ekpere ekpegburu onwe bulife abalị mụ n'ọzọ ọkwa mkpu ebo kịta n'isi nnukpe n'ọnụ ya ọkụ mara na agbaghị nkịtị sins nnukwu ikpe ka wee chikagbu nlọ anụ achukwu ewetalụ m ka mfụ nne tata ime na alapụgo nne ya bifọ na nke na-apụ ibu obele ya sọwapụ ya ọnụ maka ime manụ afọ nne egwu atụ ya aga m egbukwa ya aga m akụpụkwa ya Gabriel a n'ọnụ aga m akụpụkwa ya n'ọnụ ma ya aga m akụpụkwa ya n'ọnụ mgbe kpekwa bịa ọ tọn m turn by turn ebe ọ turn by turn ihe bunyekwa m maka ihe mmebu mere m na-aga lebi gazi don't try na mgbada ebe enu side ọkụ ụdọ ka side ọkụ ụdọ ma ọ ga ihe bunyekwa m ama ebiligwe ọ na ya kpọtụ m n'ụzọ ego bụ 500 5 gịnị 500 naira mba 200 na ka nja ga ebe 200 naira achọ m okwu unu ka 200 na ka nja ga ebe asị ndị na 500 ọ bụghị agwa m ego ole m na-ana ya na nga afa onye na onye 500 ka anyị na-ana ahụ niile na-ere na emegiri asị na ọga na 200 ka mma kwuo 500 naira ka mma kwuo 200 naira mara m ụkwụ gawa madam ma erizi madam onye na akpọgo tata anti ọwụrụ santi ma akpọgo brọda na ime ọga isi ga-aga n'ọga 200 ka mma kwuo na okwu ị na-agakwa n'ịdị aga
500 naira. 200 naira. 500 naira. 200 naira. Ahụ na iwe onye okwu na ụka. Ahụ na iwe onye okwu na ụka. Hapụrụ ezigbo ọga. Ozugbo. Achọkwa m nsogbu o. Ịkpọtụkwana m o. Ịkpọtụkwana m o. Gabanu na agụnị kwa. Eleke bara moto bam ka mgbe agbara. Eleke jikwara moto wata ka desa n'ọga n'elu ọkada ọgwụ. Gabanu na achọ m okwu nke ebe nna gari moto ịchọ. Tete moto bam hụ. Ime mere ije jikọ m ha maka. Agaji bara ya na. Ego ka mma kwugo. Ibu ọga mfuli o. Ahụrụ m na ịwa amụsị. Lenu Chief Imo onye okada. Chief Imo anaghị achịkwa. Ọ naghị achịkwa. Onye na-akwụ ụgwọ ga-anata. Ihe ọ dị afta wee go ya o. Chief Imo anaghị achịkwa. Ọ chọkwara n'ịma. Onye na-akwụ ụgwọ ga-anata aka na ntị. Ọ naghị achịkwa. Chief Imo anaghị achịkwa. Ọ na-adị siriọs n'ihu ọrụ. Onye na-akwụ ụgwọ ga-anata. Ọ kpọrọ gị n'ọkada nye ya ego ya. Chief Imo anaghị achịkwa. Ịchụ inye ya ego ya ọkpọkọ. Onye na-akwụ ụgwọ ga-anata aka. Ọ chọghị mami bụ. Bịa nke aka bịa ngasị. Ele ihe bụ ihe a 200 naira. Ego iji kwata m ebe. 200 naira. Ofu ya nkọ. Gịnị? Ihe na-ele ndị fọrọnụ. Ọrụ ụtụ niile ka m na-agị na-abụkwu. Ekuze 200 naira ego ibu nkọ. Ọ bụ ego akwụ ụgwọ ibu mbụ. Onye bibute m na ebe a. Iso? Onye bibute m na-aba ebe a. Iso nwere ibu mbutere gị na-aba. Udu mmiri na iburu edoga m n'azụ ka mgbe ya na-anya gbuga m n'azụ mmadụ na ọwa ibu. Ihe ibu niile sọrọ nke mmadụ sọ nwere ibu ka ibu nụ. Ịmakwa iburu ihe. Gị buru udo a na pampa agbaghara edoga gị n'obi. Kwege m ya n'azụ. M na-ebu ịmakwa streti m nwere ibu ihe. Mekasị ọrụkwa m ka a na-abara tingwa m nwata m. Ị ga-enye m ego ibu n'obodo maka Chineke mụ na gị abụ anyị ga-eji ọhịa nga. Ọrụkwa awụrụkwa m onye ara lekwe m anya n'ezinu akwa nwoke nwere grade. Nye na ego ibugo. Na ka ngwa gị. Ị kwesịrị ikwupụta m ụgwọ esi a. Ikwupụta esi a. Ikwupụta tapara. Nyanga dey sleep, nyanga dey wake am. Yeah. Itu tu helmet m na. Itu pura om na. Nye m ego ibugo. Ego gịnị? Nye m ego ibu nụ. Ego gịnị? Nye m ego ibu nụ. Ego gịnị? Nye m ego. Nye m ego sọ. Nye m ego. Chigun. Igbo imo kọmọ elu. Ekpọtara gị ala. Igbo imo kọmọ elu. Ekpọtara gị ala. Nwoke ji otu a. Ya. O tekwere m hụrụ na ndị ara. Ọnwụ mmiri ka a na-erikachiri ichi. Ọmịsa wa ahụhụ na alụghị di oke nganga. O riere gị shote raya round. Gị chiri eko elu ka anụ ọkụkọ. Ị ga-akwụ m ụgwọ maka keri ego ka amụsị n'eji. Ịchọka ijide. Ọmịka na-ebuli udo a n'elu. Ị gara n'aka? Ị gara n'aka n'ukwu? Ahụ na m aka ọrụ gọ. Ihe m ihe na-arụ. Isi na-emu patikulas gị ihe weta ire esi eji ụgwọ ụmụ nwoke. Abalị gị ọnọgụ n'isi. Ị chọrọ mmiri wa amụsiri chasịrị gị isi. Ediele gị isi one side, rie one side, di frog ya bụbara ọkụkọ. Ị na-aga hụ gị. Agbọbịa bụrụ ụka. Agbọbịa bụrụ ụka na-enweghị grade. Nye m ego m o. Maka gị nyere ndọbie ihe ya wụsịa nga aka ọ bụrụ kata m. Kama ya elu asa bịaji m ụkwụ ya bịaji m ụkwụ m zuru ike. Nye m ego m. Nye m ego m. Enwelili chief elu. Enwelili m elu ka sịsị. Chief esiri esi. Gị nwa m elu m da akpọrọ m. Mmachikwa egbuole nkịta. Ị ga-ebu m n'elu. Mmike. Egwu m. Egwu ile m. Nekwa m. Ị gara imeta 9 months. 9 months. Atụwa m gị ime. Atụwa m gị ime. Mmi. Margaret. Ebe ka ejekọ. Asị m ebe ka ị na-eje isutusu n'otu a. Agwakwana m nọ na junction ebe ị na-eke na-apụ ije ti mkpu inye ndụ ndị mmadụ nsogbu. Kọba ihe jugo ọnụ. Agwakwana m na ị na-apụ na junction ebe ị. Kanaliti. Ị ga-akpọ ya ihe juru m ọnụ inye ndị mmadụ nsogbu.
mana ihe n'ime eluigwe kpọrọ ya wụ gịnị ntọ awụ m onye ntọ ana m atọghatara Chineke mkpụrụ obi na-achị ịla n'iyi m tọrọ ha tọbata juo ha n'ime alaeze ka ahụ nke mbụ n'ịza ajụjụ ị jụrụ m ebe m na-aga ana m aga ịga lụọ ọgụ ụdụkwa ọgụ nke ime mmụọ gaa lụọ ọgụ elu ụwa n'isi Ifeanyị na Obum. Ọ gịnị ka Ifeanyị na Obum mere ị na-ejije n'ọgụ? Thank you. Ka m nọ n'ụra ndị eluigwe wee kpughe ọgụsụ a na-alụ nna-azụ onwe m Chineke were nye m mmeri. Onye ka m hụrụ? Ifeanyị na Obum. Ye mote nsilekwa unu ahụ na m unu mana atụmatụ ahụ Ifeanyị na Obum na-atụ atụmatụ ọjọọ ha na-atụ n'isi sista ma gị ọgụda abịa na mmezu maka na amara m na Jehova Melkisedek agịda ekwe Jehova Melkisedek agịda ọnọdaghị ụra. Chineke na onye ka mmejọ Olisa bi n'eluigwe kọrọ onye mmejọrọ ihe a kọrọ onye njikie na-ebuso m agha kọrọ onye nnọchi n'ụzọ na-achụ m ihe a n'isi nwa nwaanyị ma gị isi na Jehova Melkisedek Jehova gịnị bụ onye ị na-eji maka ya wee ji chepụ ọgụ ịnụsa dimkpa na abụ n'ọgụ onye mere m ihe ọ dị akwa mma ọkwa na ihe agbara aka ma gị ọkwadogo gị anya na ihe anyị na-eme agbara aka ijikwa ntị gị anụ ihe ọnụ gị na-akọ mma na ife agbarọzi aka na ọ bụgokwa n'ala mana mmụọ bụ nne mmụọ mụlị ga-agbagide ụkwụ na abụ na fụ na ya bụ ala metiba gị afịa n'ime ejela ọgbọ afịa okenezi ụtụtụ ọma nwa m Sister, gwa m gị taa ka m bido jam blessing akwadoro m ka m ike gawa. Isu ị kwadoro ebe jam blessing na Mbenukwu Keke Mbenukwu ihe adị n'obere nke otu ahụ. Ihe adị n'obere nke otu ahụ mana obere banyegara ya ịhụnanya ya ị na-atụkwa ụjọ Chineke ọ dị ịtụkwa ụjọ bi n'igwe ụjọ na Jehova Melkisedek ka hapụdo n'akwụkwọ nsọ ngwa ụmụ nwoke ụwa na-abịa ugbu a bụ ọṅụ ka agụgụ ka ọgịnị bụ oge ka nga gụrụ ozuoli ogike na-akọrọ ya ọgịnị ka metụta na ndị otu esi wee na-akọ ya ọha na nwa pụrụ nwa chirikwu ma gị ọbụ onye na-edube ya n'olulu ọnwụ ya gbara m iko gawakwa ka nnụ ife ọ na-akwa iko ị na-akpọ ụmụ nwoke ụwa ọnwa ndị ka fọdụ n'igwe ụmụ nwoke niile ekele ka ha nchere n'ụwa ha nchere n'ụwa ngụwa na-eyi afe ndị sista kechisie isi bụla gbaba baịbụl na laspika ụmụ nwoke nọ na Jehova anyị na-akpọ so ike kpọnatago n'ụlọ ebe a mmadụ na-esere natago ifugo ana m ayọ ya ayọ ralụ m nwa m aka rapụrụ m ya aka otu ọdịdị m mma n'obi ọmụmụrụ ya na eje na-enelu m jambụ ọ pasị ya ọ baalụ mahadum ka i were ebugharị baịbụl ọ bụrụ na ihe ọbụrụ m na-ebu gị bụ ka ị tọ ya anya ka o soro ibugharịba baịbụl kebe ihe anyị na-eke ọ ga-agalị gị chaa onye na-agwa gị ọ ga-aga chaa Jehova Melkisedek jebe kena na ọkpakịta kwue ka mmalụ ebe o si na-agasi ike na-etinye ụkwụ ije ya ọfụma ka ọ na-adaba na-aga ike ka nwatakịrị otu anyị si aga dị mma akwụkwọ nsọ wee sị n'akwụkwọ Aịzaya 45 site na amaokwu nke 3 ọ sị a ga-ebu ụzọ gaa obodo igwe ga-ebu ụzọ tiga isi sụchasa mbịabịaba gafere gị bịakwa na abụ ọma 91 gị si ihe ọjọọ dara bịa n'aka ịkpa dara aga n'aka nri ọ gara akabata n'ime ụlọ m wara na-agba ihe ọjọọ ebe Jehova Melkisedek rụ ndụ ọ dịghị ehi ụra Jehova m
to biesi ike inu de ri lolo ihe na-eri ọwa bụ otuto iri dị lolo chai ọ na-apụta wọm n'ala apịtị ọ mewoka ka mụ guzo n'elu oke nkume o tinyewo abụtọ n'olu nta Magị abụ otuto Magị na ọ bụ ka ị na-eji anụ si m ikolobịa na-abụ Abịa nwa itochala agbọbịa na gị na-eto ebe niile a na-eto Chief Ochukwu Cha Ochukwu ya nwa na-eto ya ka Igbo akpa ebe ka ị na-aga Chief ebidela m jam blessing so ọ jam blessing ka m na-aga na jam blessing result ya ọpụtala result kwa na Chifu asị m result jam form okay agbawala jam form agbawala ya mana ọ garaghị emechie ya ọwụji agwa ahụ gị Jagwa anything like that. Maka gịnị kwanụ? Amazikwa ihe na-eme Uju. Amaghị m nsogbu ya. Amaghị otu si nọkọtacha ịtụ arụ obi na ihe gbasara education ya. Ọ chọzi for the education ya. Ka enwe nsogbu ya. Nsogbu anọ. Ama larụ ma ajụọ ya. Ọka mma o, ịlarụ ụlọ gị jụọ ya. Ka ịkpa ya ọfụma. Jụjụ ya ọfụma, ma ihe nwe problem ya. Nsogbu anọ. Ka m bịa gawa. Chief, tropụtụ m na Johnson Jamba. Kebe a na-eme jam blessing. Ngwa, no problem, ya bye. Thank you. Yeah. Morgan. Ewo, ibagala. Amadu nne. Awo mara. Imu do kwa wait, ibagala no bo nwa paja. Just to go get no nwa chom. Eh. Chineke anyị wụ onye ọma iko ọsọ ọ ga-emere ndị na-emere ebere ka Chineke ga-emere ebere ndị na-ahụkwa nwa mgbenye kwado ya Chukwu ga-ewelite ha mana onye na-ahụ nwa mgbenye na-asị ka ọ daa Chineke agaghị agọzi onye ahụ ka ị gawa maka oge ị ga-agawa maka CJ ọ bụrụ sọ ka ị gawa maka oge ego nkọ Chief, ego kwa. Echi m enyemaka ka ị nyere m. Akwa iji m okwu na-agara ụwa m lesson. Ma afọ gị yọọ gị si gị biko nyere m aka kwaje ebe m na-aga lesson. Gị kwete. Okwu m aka ka m nyekwara gị. Ka ikwe ka na-agakwana m ego ugbu a. Ị gaje lesson. Gị hụ m. Sị m nyere gị aka. Legodo m anya. Ejiri ngo onye family ndị nga chinyere m aka. Ejiri ngo nwanne Samuel chinyere m aka. Ị gaje kwe lesson. Gị hụkwa m sịkwa m nyere gị aka nkwa ọgụ free ihe oyido public transport ihe ọ moto ndị Imo bupụtara na-eji akwa ndị ọrụ aga school biko nwatakịrị nye m ego biko gị ịba aga n'azụ mara abụbụ na-asị m na akọ mekwala m ihe chọrọ ime biko mekwala m ihe a akwa enyemaka ka m nyekwara gị gị kweta inyere m aka gekwana ike ibe na-asị nekwanụ gị ego biko na-emenụ m ihe anụ onwekwa ego nji ọwa nga eziokwu niile onwekwa ego nji gote m shi ele gị kwe mana iwe onye ashị mana ashị jiri ihun ego gba jam blessing mana ihu de gị ji agba ọkada ọkwa ihun ego ga-agba jam blessing mana ihu de gị ji agba ọkada nye ahụ ịma ama m ya ka ịma nke ịma nke ọzọ iri ngo onye ga-edesive nwaanyị nye m ego ọkada ọsọ na-emere m anya chief agbara m chief biko nwere ego nji nye m ego m ọ bụghị na m ga-achị chukwu gị chekwukwa akpa m I swear onwe ego nji onwe ego m n'aka
onwe ego nji abịaga lesson chief ka ọsọ ihe nji ego na-egboro m bike onwe na ego nji atọpụrụ m bike ọ bụla ọnụ na road biko emezikwala n'ime emekwala m ihe chọrọ ime m akụ aka ka m yọrọ gị biko nu ọ nọ ihe iji ego ịkara ịgbara ụwa gị bike ka ị bagara one balance enwere onye na-atọpụrụ ọnụ ka ịtọpụrụla m n'ụzọ ọwa ọnụ awụ m nkata ara ịtọpụrụla ndị apams ọnụ ngwa pams apala gị kwụ ụgwọ apams kwụ ụgwọ ndị para gịnị nye m ego m ọsịsọ onwe ego nji ka ị na-ekwana m ụta egwekwanụ m oge biko nu igbuola oge na nke gị bịa gbuo m oge na nke m nwaanyị m nye m ego echi ịsachakpa m onwe ego nọ na-akpa onwe ego nji agwara gị eziokwu lere m n'ọnụ onwe ego m jipụta ebe a nweghị ego iji nsachi akpa gị pụta akpa gị ma ahụ isi atụgara m gị achị ime akpa let me check your bag. onwe ego nọ na-akpa m na onwe gị eziokwu Nye m. Ihe mere ebe ego na-anọdụ mụ na onwe m kwenu ego anọdụ n'aka m so no money in your pocket no money in my hand aka m chọrọ ego akpa gị na-edere ego imecha mgbe i jiri wetara m 100 naira ego ọkada m jiri kwọta gị ịbịa bụrụ akpa chief mba onye ganụ gị kpamaka aka ntị m ga-arahụ gị na ntị mara hụ oge ihe ọ ga-ada nwu anyị chief biko onye onye ganụ les gị ọ mmelachiwa azụ chief biko ekele n'ime ihe biko nna ya n'oge biko nu chief biko nu maka 100 gị biko obi ga-agbanye na mechin ma m na onye n'aka pụọ biko nu ji m 100 naira biko nu emesi ka m benye gị 100 naira hey chief emekwala m ihe a na-emekwala ọchọ gị mami bụ nwanne ya o chief mana gị achịkwa ọchọ gị mami bụ nwanna ya onye na-akwụkwọ ụgwọ ga-anata ihe ọ dị afta wee go ya o chief mana gị achịkwa ọchọ gị mami bụ mama ya onye na-akwụkwọ ụgwọ ga-anata aka na chief mana gị. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray! We love you all. We love you. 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 We love you.